Good day, everyone. Welcome back to my channel. Today we'll be looking at the preposition that is Mbuuzo in Igbo language. Okay, as we all know, in English language, preposition are words that are being used to show location of something. Like it is being used to point out to show where a thing you're talking about is. N'asụsụ Igbo, anyị maara preposition dịka Mbuuzo. Anyị sị na Mbuuzo bụ mkpụrụ okwu a na-eji egosipụta ebe ihe a na-ekwu maka ya dị. Ihe ahụ a na-ekwu okwu ya ahụ ebe ọ nọ. It shows location where what you're talking about is. Ọ bụ ya bụ ihe bụ Mbuuzo. It is often believed that the only Mbuuzo we have and in Igbo language is the na, but currently it is above this now. In English language, as we said, it's used to show the location of something, the thing you're talking about. We have so many of them. We have above, we have after. They are numerous in English language, but because we're focusing only in Igbo language, one of the major Mbuuzo anyị nwere bụ na. Na bụ mkpụrụ okwu a na-eji egosipụta ebe ihe dị. Na anyị na-ekwu okwu ya, it works in two different ways. Na enwere ụzọ abụọ na-arụ ọrụ. Mgbe na-esote mgbochiume, a na-ede ya otu ahụ. You don't add anything, you don't remove. A na-ede na otu isikwu mgbe na-arụ ọrụ dịka mgbochiume, a na-ede ya otu ahụ. Enweghị ihe a na-etinye maọbụ ihe a na-ewepụ. You don't add, you don't remove. You write it like that. Just pay attention to the screen, you understand better. Okay, we have an example of this na mgbe ọ na-arụ ọrụ dịka mgbochiume. We have na nkata, na ngịga, na mmiri, na Kano, na Lagos. Different, they are written like that. Now let's make a sentence with these examples. Azum no na nkata. Okay, let's say azum no na ngịga. Azum no na ngịga. Here you are writing the na as it is, na. Na. Efere ahụ nọ na mmiri. You are writing the na because of what? It follows a consonant. Ọ na-esote mgbochiume. Enweghị ga-ewepụ, enweghị ga-etinye n'ime ya. Ọrụ ọzọ na-arụ ọrụ dịka Mbuuzo. Mgbe na-arụ ọrụ dịka Mbuuzo, a na-ewepụ a ma tinye ya rekomelu. You remove the a in the na and add your apostrophe. That is na mgbe ọ na-arụ ọrụ. Let me come again. Na mgbe ọ na-arụ ọrụ dịka Mbuuzo, a na-ewepụ a tinye ya rekomelu. Ọmụmaatụ, anyị nwere n'azụ, n'abalị, n'ụzọ. Ihe ndị a wụ gịnị? Ọmụmaatụ mgbe na-arụ ọrụ dịka Mbuuzo. Matakwa mata na mgbe m bidoro ihe ọmụma, when I started this lecture, I told you that it is often believed that the only preposition we have in Igbo language is the na, but some scholars said it is above that. So pay good attention so that you grab something from this video. Thank you. I love you.